Mgbede ọma nụ ụmụ Igbo, ekenekwa m unu. Ọmụwa bụ onye nke unu, Nwaada Gbarụma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, wee bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agbasi afọ ike. Anyị na-alụkwazị ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyekwaziri ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara omenala na ọdịnala Igbo. Maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọ usoro ndị mbụ na ndị egede. Ọ usoro ndị nna nna anyị ha ji wee kpelu Chukwu okike site n'aka ịkwụ ọtọ wee bie ndụ dị mma, mụọ ọzụ nwoke ọzụ nwaanyị. Wee were ohere a wee na-ewetara anyị ozi ọma site n'aka ndị nna nna anyị ha bụ ozi ndụ. Wee na-asị gị nwa bụ onye Igbo, ọ bụ na tata wee izizi gị inene onyonyo a anyị na-eme na nkụzi anyị na-akụzi gbasara ọdịnala Igbo, ana m asịkwa gị nnọọ. Wee na-asịkwa ndị anyị na ha dị mbụ na-erikọ, ana m asị unu nnọọ. Ọ bụrụ na ị nwere ozi ị ga-ezi m na ị chọrọ ịjụ m ajụjụ one on one, ma na ịchọ ka agbalụ gị afa ma ọ lụọlụ gị ọlụ mmụọ, zitara m ozi na ma WhatsApp nọmba na 070-373-11663. Mana dịka anyị na-aga n'iru maka okwu anyị ji maka ya wee bịa tata, ọ bụrụ na o nwere ajụjụ ị chọrọ ịjụ m that ị chọrọ ka m zaa gị ya immediately, drop ya na the comment section. Once m dị through with ihe m bịara ịkụzi, anyị enebara ya bụ ajụjụ anya. Na-etufughị nnukwu oge, ihe anyị ji bịa maka ya tata bụ ihe gbasara mmiri chi, water of reincarnation. Water of reincarnation, ọtụtụ ndị mmadụ na-ajụ sị, ọ mmadụ niile bụ onye mmiri? Akụzibugo m ya mbụ wee sị na mmadụ niile bụ onye ndị mmiri, mana e nwere ndị bụ ndị ga-arụrụ mmiri ọrụ. O nwere ndị bụ na connection ha na mmiri bụ na ha bụ total and complete onye mmiri. Nwere ndị bụ na what they need to do is to settle ndị mmiri, kawara onwe ha their business. Ịghọtara? Nwere ndị bụ just ndị Nwaorie, Okorie, Mgborie, ndị a mụrụ ụbọchị Orie. Ndị a dị enwekarị connection with other elements or forces unless na ha bido build way that relationship with them, maka na ihe a bụ gịnị? Complete onye mmiri. Mana mmadụ nwere ike ịbụ Mgbaafọ maọbụ Okafọ wee bụkwara onye mmiri. Akọwachara m ya na vidio m mgbe gara aga. Mmadụ nwere ike ịbụ Okonkwọ maọbụ Mgbankwọ wee bụrụ onye mmiri. Mmadụ nwere ike ịbụ Okeke maọbụ Nweke maọbụ Mgbeke ma Eke dị mma wee bụkwara onye mmiri. Ịghọtago? Ịgakwazi na ihe gbasara nkọwa gbasara onye ụwa, mmiri chi, as water of reincarnation, anyị bịara ikwu maka ya. Ka mmadụ si achọpụta mmiri chi ya bụ mgbe onye ahụ na-agba afọ onye ụwa. Onye a kpatara afọ agụ ji wee dị mkpa. Ịghọtara? Ndewo, ndewonụ, ekene m unu. Asị Zedkel Maria, amaghị m asụta na mastara ya, biko pardon me. Ndewo, mgbede ọma. Latisha Shegwe, mgbede ọma, ndewonụ. So ọ bụrụ na na-achọ ịchọpụta mmiri mmadụ si na ya wee bịa ụwa, and mmiri mmadụ si na ya wee bịa ụwa bụ arụsị na-eso onye ahụ. Mmiri mmadụ si na ya wee bịa ụwa bụ arụsị na-eso onye ahụ. Ị na-aghọta? Ị mara na ọ site dịka n'afọ onye ụwa ka a ga-anọ wee tresie ya ọ dị perfect. Ịghọtara? Because na ọ bụrụ na ị si na be nna gị wee n'ụwa, ọ bụrụ na ị bụ onye ọba, ọ bụrụ na ị bụ onye ọba Anambra steeti, ka m were ebe a wee nye example. Ọ bụrụ na ị bụ onye ọba, mgbede ọma, Ijeọma Cash, ndewo. Ọ bụrụ na ị bụ onye ọba na Anambra steeti, mana ikwu nne gị dị na Oraifite, now ewee gbasịa afọ onye ụwa gị. Ọ bụrụ na onye nọrọ gị ụwa si na be nna gị, si na be nna gị na Oraifite,
si na be nna gị na ọba. Then ịbịakwazie na onye ahụ si, ọ pụtara na ebe ahụ onye ahụ nọrọ gị ụwa si ka gị nwa si wee bịa ụwa. Ọ pụtara dịka na ọ bụrụ na ị bụ onye ọba, ọ bụrụ nna nna gị bụ onye ọbakwa bụ ihe nọrọ gị ụwa na isi na ide mmiri wee bịa. No, mba, ọ bụrụ ya. Bikos onye ahụ nọrọ gị ụwa nwere ike ọ bụrụ na ebe ya nwa na onwe ya na onye ụwa ya si ikwu nne ya nwa, and ikwu nne onye ahụ nwere ike ịtụresi ya. Ọ bụrụ na ikwu nne nwoke ahụ nọrọ gị ụwa bụ onye ide mmiri, onye ọba, na ikwu nne nwoke ahụ nọrọ gị ụwa nwere ike ọ bụrụ Nsụka, Enugu. Ọ bụrụ na esi Nsụka, Enugu steeti wee nụta mama ya nwa, ọ bụrụ na ikwu nne mama ya ahụ ka ya nwa si wee bịa ụwa n'ọba. I don't know if you are getting this. Ọ bụ maybe na that nna ya ọfada ahụ nọrọ gị ụwa bụ onye ọba, na onye nọrọ ya ụwa bụ n'ikwu nne ya, papa mama ya n'ikwu nne ya na Nsụka bụ onye nọrọ ya ụwa. Ịfụ na ebe ahụ onye nọrọ ya ụwa si ka gị nwa si, mmiri na-esochi nna nna gị ahụ n'ikwu nne nke ya nwa, not ikwu nne gị nwa and not be nna gị. Ịfụ na ebe ahụ ka onye ahụ si. Ọ bụrụ ihe a na-arụrụ arithmetics, but ihe nnachi kọwa bụ ka ịghọta. Maka ndị na-abụ ha pụta sị na onye na ya nwa bụ onye ya nwa ji wee bụrụ onye obodo dị otu a, ikwu nne ya wee bụrụ ebe dị otu a, na ebe ọ bụ na nna mama ya nọrị ụwa, na ya nwa na mmiri so ya kwesịrị ịwụ mmiri be nna ya, ma na ebe ọ bụ na nna mama ya nọrị ụwa na mmiri so ya kwesịrị ịwụ mmiri ikwu nne ya. Ada arụrụ ya arithmetics. Ihe ọ bụrụ dịka na note ahụ. It is not like that. You understand? Ihe o ji dị mkpa na mmadụ ga-ama mmiri ebe o si wee bịa ụwa bụ gịnị? Maka gịnị? Ka ị mara mmụọ ezumezu, mmụọ ndị na-akpọkụ. Ịkpọba ezumezu, ị mara ndị na-akpọkụ. Ị na-aghọta? Ọnya ka o ji dị mkpa na onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịma mmiri na ebe o si n'ụwa. Ị na-aghọta? So that ka ị mara ezumezu ndị na-akpọkụ. Ị ghọtara? Ọ bụrụ na ị bụrụ onye ide mmiri, onye ọba, Anambra steeti, onye nọrọ gị ụwa wee si n'ikwu nne nna nna gị ahụ nọrọ gị ụwa, you understand, there is no way ị ga-ewere oke mmiri ndị ikwu nne nna gị ahụ bụ ebe isi wee bịa ụwa wee jee nye mmiri be nna gị. Are you getting it? Because na papa gị wee onye ọba. No, physically papa gị wee onye ọba, mana spiritually papa gị wee onye ikwu nne. Ọ bụrụ na ikwu nne nna papa gị ahụ wụ Nsụka, ị ma na ebe ahụ ka gị nwa si, and every homage or respect ị na-eme accord to them, to ndị chi gị, should go directly to ikwu nne nna gị ahụ, because ebe ahụ ka ya nwa si bịa ụwa. Ịghọta? Maka na ebe chi onye si ka onye ahụ si. There is no way chi gị ga-esi ebe dị ụta gị nwa agbata isi ebe dị ụta because you wish to. Ị na-aghọta? Ihe a bụ deep things that people don't know concerning mmirichi, arụsị na-esochi mmadụ. And na ọ bụrụ na onwe ihe na-eme gị dịka onye ọbụla bụ onye Igbo, maọbụ na o nwere amara ọbụla ị chọrọ ịyọ, the first people, the first entity kwesịrị ịyọ ya bụ amara bụ gịnị? Ndị ahụ bụ ndị nọrọ gị ụwa, ndị chi gị ahụ. Ọha nwa bụ ndị izizi ị kwesịrị ịgakwuru wee mee gịnị? Wee yọọ amara. Ọgwụ ọbụla ma ọ kesi ọbụla maọbụ mkpa ọbụla ị nọ n'ime ya nke ha tinyere gị aka, na-enwero ka ị ga-esi wee mee gịnị? Wee rie mperi ma wee nwee ọdịnaya bụ agha. Ọnya kpatara ndị ụfọdụ mgbe ọbụla ije asị gị jee godo arụsị dị otu a dị otu a. Ọ bụrụ na ị na-agba afa for the first time, mmadụ asị gị jee godo arụsị dị otu a dị otu a, try jugodo onye nke the relationship mụ na data arụsị. Ọ bụrụ dibịa niile ga-enwe patient ịkọwalụ gị ha, because once you ask that question, you are taking that person to another level to expose things further for you. Ọ dịkwa na oke mkpa na mmadụ ga-eme gịnị? Ga-ama gị eme gịnị? Mara mmiri o si na ya wee bịa ụwa, nwee a good relationship with them. Na ị na-alụ ọlụ mmiri, na ị na-asetụlụ nwaanyị mmiri nke aka, ndị chi gị ahụ ebe ahụ si bịa ụwa, ọha nwa ka ị na-asetụlụ. Maka na oke niile iji bịa ụwa, ọha nwa ji ya. Ngozi gị niile ọha nwa ji ya. It is just like, for example, again, iwe onye ọba, ka m were ọba ahụ wee mekwa example, ọba Anambra steeti, iwe onye ọba, and then you are now traveling. Ị chọrọ travel to Lagos steeti mana ị bụ onye ọba. So iruo Lagos steeti ahụ, ị ga-ebukọrọ ngwongwo gị niile wee jebe Lagos? Of course you will not. Ị ghọtara? Ana gị, ana obi gị dịka nwoke, ị ga-arapụ na ya wee jee. O nwere ọtụtụ ihe ndị nwere ike ịrapụ n'ụlọ
dịka nwoke ibu wee mee gịnị wee mee travel wee jee na mba ọzọ wee jee mee gịnị chọọ greener pasture. Then ọ bụzie na iruo that place, iruzie na that ebe ahụ ị chọrọ ije, ịfọga etie your people, you now abandon your people. Njọsọ na-akọwarụ na ihe dị na this thing. Ọ bụ na ime ndị bụ na abandon, which is your own family, your brothers, your mother, your father, your sisters, ime ha abandon because ijego Lagos, or probably n'enugo nwaanyị n'ụlọ wee jebe nya bụ Lagos. When you go and abandon your wife and kids, they will not be happy. Then ọ bụkwa na onwe ka isi nwee showdown na that Lagos ahụ ijere, ịghọtara, ọ ka bụ gị nwa ga-akpọ ha na fon si ha biko oke moto m hapụrụ wee bịawa, enwere m problem, because of this problem moto ama nọrọ na-ata afụ, okay you should help me and sell out this car. Unyere m aka ree moto, ọ bụrụ na unu ree moto ka unu nwee ike zitere m ego ya ka m wee nwee ike were ya na-eme gịnị wee na-akwadokwa onwe m na-eme ihe m na-eme, ịghọta. Ma ọ bụ nwere ike isi ha oke ebe ọ bụ na enwere m ana obu and egopụtagokwa m ana ọzọ before m pụtawa, ngwa sell one, send the money to me ka m nwee ike wee mee gịnị wee were ya wee support all my mission here, so that ka mission nwee ike dịrị easy to accomplish while I wait by the time m ga-eji wee nọghachita azụ. Because definitely ị gacha Lagos State you will go back to Ọba, maka onye Ọba ka ịbụ. Otu a ka o si wee dị na mmiri dị iche iche anyị si ya wee bi ụwa. Ụwa anyị bịara bụ afịa ka ọ bụ, ụwa anụ anyị nọ na ya afịa ka ọ bụ, you understand. Mgbe anyị si ebe dị iche iche anyị si, mmiri dị iche iche anyị si wee bi ụwa anụ nwa, ihe anyị bịara bụ gịnị wee ịzụ afịa. And even ndị na-agụ Baịbụl, some of you ka na-ene anya na Baịbụl, ama m na-enwere ebe okwu na akwụkwọ Genesis, mana isi m kere ebe nwa amarozi m, I will not pretend to know what I don't know. Mana enwere ebe okwu si that na before Chineke abịa ka ewe ihe niile dị n'ụwa, na the earth dị covered with water. That is why o ji wee dị ka na mmiri dominated every other element. That is the reason why ọ ga-abụ iburu nwaanyị inwe dị mmiri ma inwe nwaanyị mmiri. Even Bible unu kwuru ya. You understand? The earth dị totally dominated with water until Chineke abịa ka akwụkwọ Bible si kwuo, until ọbịa wee mee gịnị, ọ sị ka ihe dị otu a dị, ka na dị, ka nke a dị, ka nke ọzọ dị, ihe ndị a niile na-eme gị na-anapụta ife. That is the reason why ọ bụ na ịchọ ịgbafu mmiri na be gị, ịkpọta ndị na-agbafu mmiri, ha ga-edigi wa na digi until mmiri esi na anapụtawa. That is to tell you that water is still under the earth. You understand? So ebe ọ bụ na ị nọ n'ụwa, ị mara na enwere ebe isi wee bịa, and ụwa ị bịara bụ gịnị afịa ka ọ bụ. And n'ime afịa ahụ ị bịara, you will not forget mmiri ebe isi bịa, which is your own forces over there. Ebe isi bịa ụwa, you will not forget them because of na ị bịara ụwa. Because n'oke gị niile, all your riches, all your glory, all your wealth, all your power dị na mmiri. Onye akpatara m ọtụtụ ndị na-echi echichi eze, before echi ha echichi eze, ndị mmiri ga-ebido nyewe ha nsogbu. Enwere so many of them megịnị bụ eze n'ụwa, maybe ha bịara ụwa ichi obodo ha dịka onye eze obodo ha. You understand? Mana before mara ihe na-eme, ndị mmiri ebido gịnị kwasabara ihe niile, mebibi ihe niile ha na-eme. Before your crown apụta ife, you must do what? You must be in good terms with gịnị, with your water of reincarnation, so that all your glory, all your wealth, all your house. Ọtụtụ ndị mmadụ na-abụ ha na-aba ụlọ abalị, they will start dreaming where they are seeing themselves na a very big mansion. But in real life, o nwere ka ọ bụ na ghetto ka ha bụ abi, mana na nlọ ha na-afụ onwe ha na mansion. Ha na-alụ a na-afụ different cars, a na-agwa ha na ọha nwanwu ya. But in real life, na ọ na-eji ọkpa ebido from Nsụka ruo Ọgbete. Ọtụtụ ndị mmadụ bụ ha nọrọ na nrụ ha na-afụ ego, they will be showing them money. Ọtụtụ ha da egosi ha physical cash, but some they show them ụkpaka oyibin. Ụkpaka wee ego na nlọ, ifu yi ma na ego nọ gị nso. You understand? Na ego nọ gị nso. But you must know what you should do so that those things pụta. Ihe a niile na-eme gị, your glory, your blessing nọ gịnị nọ na mmiri. Aida nọ na mmiri, ma ndị amosu ji, ma ndị ajọ mmadụ ji. What you need to do is understand ebe nsogbu gị si. Activate that key of success ka ụzọ nwee ike wee gaba.
maka na onye ọbụla gwa gị na imesi ihe niile ị ga-eme n'ụwa na gị na ndị chi gị which is ndị mmiri si na ya wee bịa na ọ bụ na unu esoro n'ụzọ ga na-aga is a lie. That is the reason why ndị magoro secret eji enweta success from ndị mmiri. People magoro secret eji enweta success from ndị mmiri. Ịrụcha ha ọrụ mmiri ha ga na-eje mmiri. People magoro secret eji enweta success from ndị mmiri. Ịrụchagodo ha ọrụ mmiri from time to time ha nọkwa ha eje na mmiri. Ha nọkwa eburu ihe jee na mmiri jee kpee ekpere. It is just like when you marry. Ị nụrụ nwaanyị ha nyere gị list ịnụsịa nwa onye ahụ ịna mgbọsị o nwere ife buru gị gafee side be ndị ọgọ gị, you go and tell them hello. Ọ bụrụ biskit ka iji nye ha, ọ bụ mineral ka iji nye ha, ọ bụ na ha nwa na onwe ha nwere mmiri that day bịara ha ekunye gị ṅụọ, ọ bụ na ha nwere nri they will give you eat because gịnị na enwere good relationship n'etiti gị na ha. Otu a ka ọ dị ebe ndị mmiri nọ. All that is the reason why eji wee fụ ndị mmadụ abịa sị na onye ka na-eje atinye ewu na mmiri nke dị otu a na ndị all these sentimental judges na onye ka na-eje etinye ebine na mmiri dị ụta na onye ka na-eje etinye efi na mmiri dị ụta na onye kọtụ ka ọ bụ na onye ogboni ka ọ bụ. After all, kedu ihe o ji eje etinye ihe ndị ahụ na mmiri? Ọ because na onye ahụ aghọtago the power of those things. Ọ maka na ọghọta gị ya and onye mere o ji eme those things to do what? To activate his or her blessings and riches and power. So na the main thing m chọrọ ịkọwa na ihe gbasara mmiri chi anụnwa bụ na ọ bụrụ ebe ahụ reduce volume that thing. Ọ bụrụ that place ahụ ifiliri with your own brain na isi that is n'ebe a ka mmiri chi gị dị ka ọ dị ịghọta. Ọ na-enwe threat which is na-afa ga-enyere gị aka dictate. A lot of people na-adị lucky mmiri chi ha na-abịa egosi ha onwe ha. A lot of people ndị nwere call nwere ike a na-afụ mmiri ịghọtago efile nọ mmiri chi ha onwe ka ọ bụrụ mmiri kpọrọ ha ọrụ, onwe ka efile nọ mmiri kpọrọ ha ọrụ onwe ka ọ bụrụ mmiri chi ha. That is the reason you need to do what? To make consultation so that you be sure of what you are doing. You be sure ị na-enye oke, ị na-eke oke, ị mara ka isi akpọ mmụọ ka isi eke oke. Ị na-eke oke mara ka isi akpọ mmụọ ka isi eke oke. Are you getting it? So ọ bụrụ na nna mama gị nọrọ gị ụwa for that na ịwụzi onye be mama gị ha. No, nna mama gị ahụ nwere ike si ikwu nne ya wee bi ụwa ma ikwu nne nna ya wee bi ụwa o. Nna mama gị ahụ lọrọ gị ụwa nwere ike isi ikwu nne ya nwa na onwe ya ma o si ikwu nne nna ya ma o si ikwu nne nne ya wee bi ụwa. If you don't know, and ebe ahụ o si bi ụwa, that is where Afa is going to trace you. Ebe ahụ that person si bi ụwa is where you are coming from. If you don't know, that is the reason why we should not allow our histories to die. We should not. Some people now isi ha kedu ebe ikwu nne papa ha bụ ha marọ, kedu ebe ikwu nne mama papa ha bụ ha marọ. Some people amaghị ikwu nne ha nwa n'onwe ha. I have seen a lot of people when you ask them their mother's name and say keso name nibe mama gị ha they don't know. The more we are living those things and they are dying, there is no way our children unborn would know. If we now don't make use of the little time we have to ask questions, like I used to say, enwere things, onwere stage afa ga-agbagide ruo ọjụba gị ajụjụ. Onwere stage afa ga-agbagide ruo ọjụba gị nwa ajụjụ, which is na from the information gị nwanyere afa bụ ebe afa ga-esi wee mee gịnị wee continue wee jụrụ ajụjụ gaba n'iru. Ị na-aghọta? So even in outer the thing, so that is the reason why ị ga-eji wee mara all these things, because I have seen a lot of people ị na-agbara ha afa ọ bụrụ maybe na the afa trace iri dia onye ụwatu nne mụtalụ nna ha, maybe nne mụtalụ nna ha, that is their own fathers, the person's own father's grandmother. Onye ha gwa gị na ọ mara onye ọ bụ, ọ gwa gị ya hụ ha ị na-ekwu ọgwa gị na ọmahụrụ ebe o si. All these things we shouldn't let them die off. It is very, very important. It helps us in our spiritual life, especially in the nwere call.
if you don't know all these things ọ ga-enye gị nsogbu na kọlụ gị o. Ọ bụrụ ọkwa ihe niile ka afa ga-agwa gị. Onye ọbụla si gị na ihe niile na afa ga-agwa gị is a lie. There are things you need to know. There are things you need to find out on your own and know. Ọ bụrụ ihe niile ka afa ga-apụta gwa gị. Ọ bụrụ na afa nne mụtara nna nna gị wugo di ya, you expect afa to tell you na afa ya wugo di ya. You expect afa to tell you na afa ya wugo di ya. Na onye nimbo ka ọ bụ, ma na onye ọka etiti ka ọ bụ, ma na onye agbaani ka ọ bụ, ma na onye arọ ndị zọgụ ka ọ bụ, ka ị wee dị happy, ka ị wee dị satisfied. But you, vital things you are supposed to know about yourself and your roots, you are being careless. Ọ bụrụ ife niile ka afa, onye ọbụla si gị na afa ga-agwa gị ihe niile wa asị asị. Afa can give you a guide. Afa can give you a light, mana ọ bụrụ ihe niile ka ọ ga-agwa gị. Onye ọbụla olesi ma ọ na onye ahụ na-agba afa ahụ meseji ahụ abata directly. You understand? The message bata directly, yes, it is a different thing. Another thing afa nwere ike ịgwa gị ma ọ na-agbara gị afọ onye ụwa bụ na chi gị bụ nwa eke ma ọnwa orie ma ọnwa afọ ma ọnwa nkwọ. Afọ ahụ akpọrọ ya na mmụọ. Maka na mgbe gboo n'otu ahụ ka ndị Igbo si agụ afa. Okeke, Okorie, Okafọ, Okonkwọ. Ihe ndị a ka ị ga-eji wee mara na afịa dị otu adị otu a ka onye amụrụ that person. Sọsọ ya nke afa nwere ike ime gịnị? Itresi nwuru gị. Afa nwere ike itresiri gị nwa n'onwe gị, ma amụrụ gị na Eke, ka amụrụ gị na Orie, ka amụrụ gị na Afọ, ka amụrụ gị na Nkwọ. Mana ọ bụrụ na isi afa ya bịa tresie gị, amụrụ gị Septemba 1991, September 10, 1991, afa ma nzanwu gị ụda ajụjụ ahụ. So there are things you need to find out on your own. Ọ bụrụ na ọ bụrụ dịka na nne mụtara nne your mother, ma ọ nọ nna mụtara your mother nọrọ gị ụwa, jee jụọ kenese n'ikwu nne nwoke ahụ, because ikwu nne ya nwere role to play in your life, even in your current life as a person. Ikwu nne nna your mother ahụ nọrọ gị ụwa nwere a role to play in your life. O nwere a serious role to play in your spiritual life. We should know all these things so that we know peace. Ndewo. Nwanyị ọma, gaa n'ihu. Nke ọ bara ịkpọrọ dị mma. Okay. Ọbasi Henry, nwanyị ọma, Ohuruchi ọma, mgbede ọma, ekenekwa amụ gị. Mgbede ọma, Aiji Nwachukwu. Udo dịrị gị, Rodo Dogs. Can one come from more than one water? No. One person cannot come from more than one water. I have never heard of such. Ofu onye si na different mmiri wee n'ụwa. Mana ebe na n'ụwa, I know that two people nwere ike ịzọ mmadụ. Ọ ebe ahụ ka this question ị na-ajụ nwere ike isi wee reflect, you understand? In my own case, during my time, my mother so wee zọọ m. Nne my mother so wee zọọ m. Mpa my mother so wee zọọ m. Three of them dragged me seriously. Ama m na aja m chụrụ before. Nna my mother apụtasị onye ọbụla na-akpụ. So wee tụlụ ugo n'ịnọ m ụwa. So then I know many people ga say nwoke na anọ nwaanyị ụwa. Yes, nwoke na anọ nwaanyị, but we are few. Anyị dị few nwoke nọrọ ụwa. We are very few nwoke nọrọ ụwa. Just like nwaanyị nọ nwoke ụwa. Ha jụrụ rampart like that. In our those things dey. Now, ọ bụrụ na mgbe ahụ nna my mother na my mother na nwunye ya na-azọ m. Ọ bụrụ na nwunye nna my nwunye, that is mama my mother, mesi ọ bụrụ ya nwa n'ọmụ ụwa, enwere ka ọ bụrụ mmiri be nne ya ma mmiri ikwu nne ya na reflect n'isi maazị mmiri na-eso m. Ọ bụrụ na my mother mesha ọ bụrụ ya nwa n'ọmụ ụwa, enwere ka ọ bụrụ mmiri be nne ya ma mmiri ikwu nne my mother bụ ihe ga na-reflect as mmiri chi m. Mana my father, mpa my mother, bụ ya nwa bụ onye nọrọ m ụwa, na ebe m nwa sozi wee bịa wee ikwu nne ya nwa n'onwe ya, because nna mama ya nọrọ ya. Ebe ahụ ka m nwa n'onwe mmiri dị n'ikwu nne nna my mother ka m nwa na-enye ihe azụ mmiri si na ya wee bịa ụwa. And ogozigokwanụ m onwe ya ogbo one na one.
ị na-aghọta the thing. So this is the only case enwere ike ịkọwa na mmiri na-abụ nọrọ onye a, because ndị nọrọ gị ụwa dị ha na-ebu ọzọwa gị, ị ma na mmiri na-abụ ga na-azọ gị, ị na-aghọta. mana ọ bụrụ na ị gbaa afa ma ọ na ị chụrụ àjà onye bụ chi gị pụta kwere aka na ọnya nwa nọrọ gị ụwa, ị mara na mmiri nke ọzọ na-azọ gị ana, nke nọrọ gị ụwa nke na-esochi gị anọrọ. Are you getting it? Ọzọ dịka ibe ya bụ in a situation mmiri na-abụ nwere ike ịzọ mmadụ ma onye na-apụta n'isi mmadụ bụ ọ bụ na ị nwere kọl, ọ bụ na mmiri kpọrọ gị ọrụ na ịbụ eze nwoke mmiri ma na iwu eze nwaanyị mmiri, ị mara na mmiri na-abụga na-ekwu okwu n'isi gị, maka na ofu ebe isi wee nwere pawa, ofu bụ ebe isi wee bịa ụwa. Ịghọtago ya? Okay. Yellow color or feminine color, or feminine color, it can mean many things. O nwere ike ọ bụrụ na ọnyanwa ka ndị mmiri gị ji abịakwute gị, you understand. So ihe a bụ ihe ị ga-agbọ dependation iji wee fụ ya, ọ feminine color ka ọ bụ. And ọ bụrụ na ọkọla ka ndị mmiri gị ji abịakwute gị azụ nwoke and ekwube ngọ ndị mmiri ma ọ na iwu dibịa, ị ma na ị ya ahapụrụ ha yelo ha ka ha yibere onwe ha. Ị na-aghọta? Amigwe Stanley, mgbede ọma maazị Ekene mụ gị. Okay, Mmiri, can someone come from two water? I have explained it na question Ijeoma Cash. Please, as seeing oil being in the dream signify reaching, what does seeing palm fruit in the dream means? Palm fruit bụ mkpụrụ ọma, ọ bụ na nke chara acha, Emmanuel, that is akwụ. It means money, it means maybe nwa, ọmụmụ ihe nweta. You understand? Okwu gị kwụ ọtọ, ndewo. Can I settle my water spirit in a traditional way without going to water? Yes, you can. You can. Enwere a na-arụrụ ndị na-anọghị nso ọrụ mmiri, rụọ ya ọgakwa very perfect. You can, but the only way it may give you problem bụ ọ bụ na ị nwere call. If you have call, just settling your spiritual partner, just settling your spiritual partner will not help issue. You understand? So if you have call, you have to answer your call. Question, Agugo, are we done with question and answering? So I just had to try. Can we be alive? Because Otegaka, I've been down with fever for some time now. So I've not been working for some time because of my health and with a serious typhoid. So I am Mmiri, but I just have to come out today because I know that a lot of people will be coming online to check on my posts. So right now I may not be consistent in replying to WhatsApp messages. That's why I gave this opportunity. If you have direct question to ask me. But then if you have any question you want us to talk about in my WhatsApp inbox, just drop it. Strength, I will open and I will respond to ndị nwere ike respond. Ịghọtara? Ọ bụ na anyị ka nwere question ka anyị jụọ, I'll give like 1 minute for question, because last time I noticed that as I was about to go offline, some people dropped their question. So, and before I saw them apugum, so I'll just give like 1 minute. In case you have anything to ask, you can drop it. After 1 minute I will round it up. After 1 minute, without any question, I will round it up. Without any question, after 1 minute, I'll round up. Without any question, after 1 minute, I'll round up. I am giving opportunity to ask questions so that somebody will not say, this is why she is so full of herself. I'm not full of myself. If I give you my chair, you sit down, you go run come out under 2 days. So I'm not so full of myself. I am trying to meet up with everybody. Okay, Mmiri Stanley. Harvesting corn in the dream. What does it mean? Ihoma. If I were you, I will seek Alpha.
and mara mmụọ chọrọ iwetara m ngọzi a. You know, when you cultivate and harvest, it is the time to eat, marry, and enjoy. You understand? That is in physical life. So when you are harvesting in your dream, which means there is something you have been hoping for that is coming. If I were you, m meje gba aka n'afa mara mmụọ, ọkwa na ihe nji like ndị gboo they go to afa. Onwe ndị na-eje, that is every 8 market days. That is aya sị gị nkwọ gaa ugbo na abụọ aga afa, ma afọ gị ugbo na abụọ aga afa, ma eke gị ugbo na abụọ aga afa. They do those things to ask questions ka ha mara ka ndụ na ihe ndị ọzọ na-aga n'iru ya na ezinụlọ ya si wee dị. So ọ bụrụ na mbụ gị mma gbapụ ọsọ wee gaa n'afa ka m mara ma o nwere mmụọ mmechukwa, mmụọ m na ya so mmechukwa, so that to accomplish this thing ka o nwee ike wepụta ife. Like I used to say before, ọ bụ na mmụọ na-anaghị oke, one bụ that na ihe ọma na-abịa n'ụzọ gị, that entity need to use that thing and push that good thing so that it will manifest, or something bad is about to happen to you that they want to use that thing and block it. So ọ ihe ọma ka ọ bụ. Okay, man nature, you are welcome back indeed. I wish you more sound health. Keep on the good work. Daalụ maazị, daalụ. So can afa be done for me without my presence? Yes. Ọ bụrụ na mmadụ ga-eji ọgwụ wee kedo nwuo gị without your consent, why can't afa bụ good intention, why can't it be done without your presence? It can, of course. You understand? If somebody can bewitch you from where you are, somebody can stay in this village and bewitch someone in abroad, why won't positive ritual or positive consultation? So it is possible. It is possible. Are we done? Once it's 33 minutes, I'll round up if I don't have any other question to attend to. If I don't have any other question to attend to, okay. I appreciate you. Thank God you are better and back. More blessings. Ijoma Cash, I'm not fully recovered though. I'm just trying to be the strong head here. As I'm talking now, so I'm just trying to talk to my family over here. But I know that with time I'll bounce back fully. Ọrụ anyị abụrụ ọrụ mmadụ na manage arụ, because when somebody suffer, hustle, and pass through so many things and raise up money for you to do work for them, you just have to put all your best in it to see that at least the person gets a positive result. So ọ bụrụ ihe mmadụ ga-asị ka ọ manage onwe ya manage rọba. So I've not started doing any work even after consultation. I've not started attending to people that paid for Alpha for now, but I think I will a few minutes made this teaching. Thank you so much for your concern. Thank you. So we are done. Biko ọ bụrụ na o nwere ozi chọrọ izi m, ịchọrọ isendịrị m meseji, maybe ịchọrọ ka agbara gị afa, ma ọ na ịchọrọ ka arụ ọrụ gị ọrụ mmụọ dị iche iche, ma ọ na o nwere one-on-one question that you don't want to drop openly here, you want it to be in my inbox, send me a message on my WhatsApp on 070373 11663. One, Yagazin. Hey!